Ya nwoke wee ebe a nọ na-ekpowusi ụkwa, makwa ego na a na-ere ụkwa n'ahịa. Eh? Ị na-ekpowusi m ụkwa. Ee, ekwere onye nke a na-ekpowusi ụkwa. Ei, o kwurugokwa na ọkụ a oo.